Ichoku Agụrụ gee ka ime adịkwa m mma nna nke a karịrị m maka na azụ na ọ na-aga ihe nwatakịrị ibe karịrị eri ọjụọ ejiri ekiri enye onye abata na afọ ka ndị mmadụ juru ebe niile mbụ ka ha na-abụrụ na ndị na-agwala ana bụrụ ibe eri ka ịpụ omeloodu rice a na-arị ibi elu ji ma ife olili so nwetị na ọdọkwanụ mfe nọọ ezigbo mmadụ ka Chadon bụ ijele ọlụkwu jibili ekpere na-ekpekwa Uchukwu gọziere nya ma m ihe m ekwu okwu maka na afụnụ m ụdị mmadụ aka ji msịra na onye ahụ m pụrụ iche na ụdị mmadụ ifugie anya ọ dị iche na mmadụ ka m na-ekwu nke bụ eziokwu so na ọ ya adịrị ya na mma etu ndị ile bịara ebe a kịta wee nọcha onye bulu rice na indomi ma ihe na-ana ọ na-enwe aṅụrị ma ji dị anụ ụdị aṅụrị ya ndị a n'ebe a na-enwe ka m sị na ọ ya akọnata akọ na ezinụlọ ma n'ime ndụ Charles Odumukwe bụ ijele ọlụkwu onye na-emefe ọma nkọnata akọ n'ime ndụ ya maka na o nyere ndị mmadụ obi aṅụrị n'ime so obi aṅụrị ya adị na ndụ ya ka dị na ndụ ya ọkpụtọrọ ọkpụ etu ndị mmadụ si ewe obi aṅụrị na-eburu ife a na-enye ngozi na-agọziri ya ụfọdụ ihe ndị mmadụ gọọlụ ya bụ ezigbo ọfọ ga-emecha ana ama na ezigbo ọfọ kafa ya na-agọrị ya bụ ọkwa na eziokwu ọ ya adịla ya na mma ngwa okwu na-abụgo ka m si bịaruo obodogwu olebi wee na-ama aka ejelu m bịa ka nkene ka ṅụrịala ụmụnne m ka nwa na-aṅụrị ibe ọma ma eli ụmụnne m ọkụ ya ka m bịala kpọọ m Ichoku nza ịbụrụ nwa bụ ibe wee vi m nwa n'ezie n'anya n'Ichoku Agụrụ sokwu na ndị nwe bụ ikwuru ibe ọkpa ka ịbụ na Chukwu na-agọzi onye elu osi eme odogwu na-eme ọfụma ijela ọrụ ukwu ọbụ na-agọlụ gị ọ bụ ogologo ndụ na-arụ ike ka m na-agọlụ gị ibe akụ akụ ibe enwe ọ ga-adịrị gị mma mgbọsi eke ọ ga-adịrị gị mma mgbọsi oye ọ ga-adị na abụọ dị na nkwọ abịa na ọnọzụlụ na n'Igbo ka ọ dịsịalị gị mma ụtụtụ na-ebibie n'abalị na ọ ga-adịrị gị mma ihe ọ bụ na ị na-eme na ọ ga-adịrịlị gbaa mfuchi ya ịbụrụ onyinye na inyere ụmụnne m ịbụrụ atụ n'isi wee bichaa ụmụ Igbo be anyị anya onyinye gbaa mfuchi ka m na-ekpelu gị onyinye gbaa mfuchi nye gbọbụ anyị na-agọlụ gị gbaa mfuchi ọkpụ tọrọ ọkpụ gbaa mfuchi 1 million times ka mụ na-ekpe ekpelie nya dịrị gị mma nya dịrị gị mma oche ka o ji eme gị ka ọdachi ekpebelie n'ilu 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 ndụ gị na akụnụba gị ọ ga-adị ka aja dị na ya dị azachi ya ndụ gị na akụnụba gị ọ ga-adị ka oke orimiri onye dịrị ata n'ike oge ị na-emelụ ndị mmadụ na-ama akpata oyi oge ị na-emelụ ndị mmadụ na-agbanya mmiri amamibe mmekwu ekwu amamibe mmekwu mbụrụ iche n'ụdị mmadụ Chukwu gọzieli gị okwu juru m n'ọnụ ma nyajedịba alịlị gị Ichoku na-eli amamụ na enwere onye na-eme ọgọ mee nye ọfụma amakwa m na o nwere onye na-awụ omebe ọgụ omenya merụ onye n'isi o merie ka oluola onye ọbụla ka malụ na bụ nwanne o merụ ụmụnne ya o merụ ndị ezi ọ kpọrọ onye ọbụla nwanne ya Jobe nka benu bụ oke mmanya ọ bụ mmanya Igbo ji eji ibe Chadon nwa onye ọkịka gbanwe onye ọrụ ukwu oke nwa Chukwu gọzie gị nye adịrị gị mma n'ọgbọ Ichoku daalụ ọ ya adịrị mma nwanne m Ijeọma